Christ did not break his relationship with his apostles. After his resurrection, Christ deepened his bond with his apostles, strengthening their faith for the mission ahead. We all long for such friendship, trusted companions who stand with us in every moment. May God bless us with faithful and reliable friends. Amen. Después de su resurrección, Cristo profundizó su relación con los apóstoles, fortaleciendo su fe para la misión que tenía por delante. Todos anhelemos una amistad así, compañeros de confianza que nos acompañen en cada momento. Que Dios nos bendiga con amigos fieles y confiables. Amen. Mgbe Kristi bilitechara n'ọnwụ, ọ gara n'ihu ime ka mmekọrịta ya na ndị ụmụazụ ya siwanye ike, ka okwukwe ha siwanyekwu ike maka ọrụ chere ha n'iru. Anyị niile na-achọ ụdị ndị enyi dị otu a, ndị enyi kwesịrị ntụkwasị obi, ndị ga-anọnyere anyị n'oge niile na n'ọnọdụ niile. Ka Chineke were ndị enyi ọma ndị kwesịrị ntụkwasị obi gọzie anyị. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. Amen.